Igbo ndị ọma nwe mmadụ ndị ọ ga-adịrị mma, ndị Chineke kere tụọ ha mmanụ pụrụ iche. Ana m asị unu ga-adị ka mmiri ụtụtụ adịghị agba ururu, dịkwa ka echi, maka na echi adịghị akụ n'igwe. Asị m ọ ga-adịrị unu mma na Eke, Orie, Afọ na Nkwọ, agụzụ ahịa anọ ma na agụzụ ụlọ ala Igbo ọnụ. Asị m ọ ga-adịrị unu na mma. Nke onye na-eme gịnị ya gaziere ya, onye anwụ na gịnị ibe ya efula. Asịkwa egbebere ugobere, a na-asị nke si ibe ya ebere nkukwa ya, mana ana m ayọsị ya gosi ebe gịnị ebe ọ ga-ebe. Agbapụtara m na igbe ekinie nke m na-awụ mbụrụ oche emume a na ịga kpọmkwem wee na-asị unu ele otu ọ ga-adị. Mere ụmụnne m nọkwa n'ụbọchị nke tata, dịka anyị ga-esi etinye ọnụ na ihe gbasara Igbo ilu Igbo. Ihe ọzọ ị ga-anụ gịnị ilu, ọtụtụ ilu ka anyị ga-ewepụta kọwakwa n'ihe ọwụ. Igbo na-ekwu na onye atọrọ ilu kọwara ya na ego eji ilu na-eme gịnị ọla na nkịtị. Mana nke a ọ bụrụ na anyị na-akọwara unu, mana anyị na-achọ ịkọwa ka nne na-ama gịnị wee mara ka o doo ewu na ọkụkọ anya. Ụfọdụ ilu a na-eme gịnị a na-atụkasị n'ala Igbo. Ọ bụ Odoziakụ Chinyere Aleke Ogbonna bụ onye ndu na ihe mmemme a. Aga m anabata ụmụnne m na-abụ nọ m n'aka nri nọ m n'aka ekpe, mana anọ m n'etiti ihe ọma a ga-akọwara unu onye ha. Ka anyị gbapụ ọsọ na ihe gbasara ilu. Ka m bido n'aka nne m, nwanne m nwoke, kene ọhaneze. Igbo ndị ọma, ndị anyị ji biri, ekene m unu. Afa m bụ Maazị Ifeanyị Chukwu. Anyị apụtakwana n'ọzọ ịbịa kọwara ọnụ ihe gbasara Igbo, maka na ọ bụ mmasị anyị na onye Igbo ọbụla ga-ama ihe bụ Igbo. Ndewo. Otu a ka ọ dị, nwanne m nwoke Elefedike, kene ọhaneze. Igbo ndị ọma na-ege ntị, dịka m si na-ekele ọnụ oge ọbụla anyị agụkọ ọzọ dịrị ọnụ. Obodo ka m ji, do ka m na-enye, do ka mma dịka anyị si kwu, ọ dịrị ọnụ mma. Ọ dị mma, ama m na unu anabatago ekene ụmụnne m kene n'ụbọchị nke tata, maka ọ na-abụ gịnị ekene ihu asaa. Ana m ekwu na ihe anyị ga-eleba anya bụ ọtụtụ ilu n'ala Igbo na ihe apụta. Kedu ihe bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ekwu ya otu ụfọdụ gasị a na-ewere okwu sụrụ ya na mmanụ, nke agba bụ ilu na gịnị onwe ya. Mana ka anyị na-agbada ya bụ okwu, unu ga-aghọta ebe anyị na-aga. Asị m na ihe anyị ga-ebido leba anya ugbu a bụ okwu Igbo ji atụrụ ilu si akwụrụ ọtọ gụjie ji ehuru ala gwupụta ya. Akwụrụ ọtọ gụjie ji ehuru ala gwupụta ya. Anyị chọrọ ịma kedu nke a pụtara. Nwanne m nwoke Ifeanyị, kedu ihe dị otu a na-apụta n'ala? Ndị be anyị ekenekwana m ọzọ. Akwụrụ ọtọ gụjie ji etukwuru ala gụzie ya. Ihe ọ pụtara na nghọta m bụ na mgbe ọbụla anyị na-eme ihe ma anyị ewetughị obi ala, anyị na-agba ngwa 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 ngwa, anyị mebie ya, a ga-ejikwa nwayọọ wetuo anya ala, megharịkwa ya ma mete ya mma. Mgbe aha ga-ehụ na ịtụfugo oge iji mee ya. Dịka a na-asị na ewere eribie anụ, ewere azụ kwụọ ụgwọ. Mgbe ọbụla anyị na-eme ihe, anyị ga-ewetu anya ala, jiri nwayọọ mee ya, maka na a sị na oje na nwayọọ anaghị emerụ ahụ. Ndewo. Elefedike, ka ihe nwere ikwu na nke a akwụrụ ọtọ gụjie ji ehuru ala. Ọ dị maka ihe a na-asị achịrị ọsọ fere arịrị. Ya bụ jiri nwayọọ na-eme ihe niile, mewere nwayọọ. Ijiri nwayọọ ị ga-eru ebe ị na-eje. Na-anụgo otu o si dị. Mana ọgwa ebe ọzọ ịchọkwa ka anyị kwupụta kpọtụrụ anyị ga-ewepụtakwa ekwulite ya ka anyị na-ewebirite ya ewebiri. A sị na egbubiri ndị ọgụ ndị ọ ga-alabiri. Ka ọzọ anyị ga-etinye anya ugbu a bụ Igbo na-ekwusị gbakata abụghị afa kama ọ bụ gịnị agbaghere. Gbakata abụghị afa kama ọ bụ agbaghere. Elefedike, ka anyị nwere ikwu na nke gbawa bụ na obodo anyị ndị akụkụ anyị na-asị ọgbawa bụ ha fọwa agbaghere. Ọ bụghị ịgba mbọ igirigiri wee elele ọga akpara nlili anwụ ọwụ ihe na-eme na-amịtakwa mkpụrụ. Ndị na-asị ka okoko gara amị lekwe na akwụkwọ ụkwụ ya. Ihe na-agba mbọ hụ na ihe ị na-agba na-amịta mkpụrụ. Ọ bụghị mgbe ọ na ọchịchọ ike na-esi gị ịwe ụmụ ahụhụ mgbe ọ na anyị na ha na-aga ọrụ ibunye anyị ta ndị agarabaga. Ihe na-agba maka ị na ya na-eri ya na-enyo afọ, ị na-agba maka ị na-eleba anya na ihe ị na-eme na-amịta mkpụrụ. Ebe echi ama onye na-agba mbọ mkpụrụ ọ mịtara. Ịtara ihe nke aja ịtara ya nwekwa aja eze. Ifeanyị, kedu ihe nwere ikwu? Ndị be anyị ndewo.
dịka nwanne m nwoke Elefedike si kwuo, o kwuchana ihe niile ọ ga-ekwu, mana o nweghị ihe ọzọ m nwere ikwu na-abụghị ka m rachara ya ọnụ. Ọ sị na gbakata awụghị isi n'ọ ole onye jidere, mgbe ụfọdụ asị agba ere wee ya awụ isi. Ihe ndị a pụtara na mgbe ọbụla anyị na-eme ihe ka anyị nwee mmụọ nchịkọta lee ihe anyị chọrọ ime. Ọ bụghị ị na-eme ihe na ị na-eme ihe na-aza aha na ị na-eme ihe, maka na ihe bụ na mmadụ mere ihe bụ na ị mere ihe mete ya ọfụma. Ọ ya bụ agba eghere, ọ bụ onye jidere. Ọ bụghị a na-alụ gidigidi asa a na-eme, ma mgbe emechara enweghị ihe eji n'aka eme. Ndewo. Ọkwụ na ahụ ka o si adaba. Nke ọzọ bụ Igbo na-asị ọgazi amaka mma mana ejighị ya agọ mmụọ. Unu gee ụfọdụ ụmụnne anyị gụrụ egwu ha na-etinyecha ya bụ ihe ebe ahụ, ọgazi amaka mma mana ejiri ya agọ mmụọ. Nwanne m nwoke tinyere ya bụ ọnụ. Ndị be anyị ndewo. Ndị Igbo si na ọgazi amaka mma mana ejighị ya agọ mmụọ. Ihe okwu a pụtara bụ na n'ala Igbo enwere anụ ndị eji agọ mmụọ. Enwere anụ ị ga-eji gọọ mmụọ, mmụọ ama nnabata ya. O nwere ihe ndị ya na mmụọ na-agakọ, dịka iji maatụ. Mgbe gboo a na-eji mmadụ were eme arụsị, a na-eji mmadụ agọ mmụọ, a na-eji nkịta agọ mmụọ, a na-eji ehi agọ mmụọ, a na-ejikwa ewu agọ mmụọ. Ihe niile aha nwere ka ha si dị na mmụọ. O nwere ka mmụọ si ahụta ya. O nwere ndị ka ibe ya, dịka mmadụ kacha na ihe niile. Onye ji mmadụ wee chụọ gọọ mmụọ, ọ ga-asị na ọ gọkarịchara. Onye ji ehi ọ na-esote, nkịta, ewu. Mana ọgazi, mmụọ na ọgazi anaghị agakọ. Na amaka o si na-eme mma, maka na ọgazi mara ezigbo mma. O gburu agwa na amaka o si na-eme mma, mana enweghị mmụọ agaghị anabata ya. Iwere ya gọọ mmụọ, ọ na-efu ka ime. Ndị be anyị ndewo. Elefedike tụeta ọnụ ya na ya bụ. Aga m ejikwa ihe dịka kowe ego ya sudere were anụ aka ndị mba erisigo ya. Ile anya, ọ bụ onye niile na-amụke bụ ọlaedo. Ọ leruo anya ala ka ị mara ka ịgaghị ụzọ ihe ọ na ị na-achọ ileru anya ala ka ị ga jeburu ihe onye na-amụke njeburu ịgaje ihe na ọwa ọlaedo ọwụzie gị ahịa. Ọ dị mma ka unu na-ahụ ka o si adaba, maka ụfọdụ na-asị ihe ndị ọ pụtara gịnị. Ama m nụ ji mkpịsị edemede unu ji akwụkwọ edemede wee na-agbapịa ya bụ ihe, maka ihe Igbo bụ gịnị, onye mụta ọ kụziere ụmụ ya. Igbo ga-adịrịrị otu a ka ọ dị. A na-asịkwa nwanza rijuo afọ ọsịchị ya pụta ka ha gbaa mgba. Nwanza rijuo afọ ọsịchị ya pụta ka ha gbaa mgba. Kedu ihe nwere ikwu na nke a? Ihe ọ dịkwa ka nke a na-asị aha otu ihe dịka aga ahụ ọzọ. Onye hụrụ obere ihe ya jeburu orite ogwu ihe, ọ dịghị aka o mega nwetacha nne ya, ọ na-ekwezi onye ọ na-ama ajizi na ụmụaka. Ọma na-eche eteka, ọma na abasa abalị ga-awụ onye chiọma ṅụbesi. Ọ dịrị ka a na-asị akụmeja nwata Ya kwe nkwa na-ekwezighị ebuli. Nwanne nwoke ka ihe nwere ikwu n'ebe a. Ndị be anyị ndewo. A sị na nwanza rijuo afọ ọsịchị ya pụta ka ya na-agba mgba. Na mbụ, ihe ilu a pụtara bụ na mgbe ụfọdụ o nwere ụdị ihe nwatakịrị na-ahụ, ọ dị ya ka enwebeghị nwata ibe ya hụrụ ya, ọ dị ya ka enwebeghị onye na ndụ ya hụrụ ya. Ọ dị ka ya sị na ọ ya echerebe onye ọbụla aka mgba, maọbụ mama aka, maọbụ nyaba isi. Mgbe ụfọdụ nwatakịrị ndị Igbo na-asị na okorotocha ochere ibe ya. O nwere ike, nna nwere ike ịmụ nwa, nwatakịrị otokata topụta ogologo toruo ka nna ya. Ọ dị ya ka ya sị na ọ gafee ebe a na-aga ọmama nna ya aka, mana ọ maha na mmadụ anaghị echefu ebe obido. Dịka ọ kwụrụ ada aka onye gịnị, onye bụ onye toru ya chere ibe ọgọdọ nwaanyị nweta ọgọdọ sasie ya anya. Eji eji nwaanyị asị nwoke eto yiri ọgọdọ, mgbe ikuku ga-ebu ebu nwata bụrụ ọgọdọ ya. Ọ na-asịkwa na Igbo enwere ilu a na-atụ n'ala Igbo nke ya ọ na-enwe otu ose na nọsị nwata kpata akụ okenye jegburu onwe ya gịnị ozi. Nwata kpata akụ okenye jegburu onwe ya n'ozi. Ọ na-apụta na nwata kpatara akụ enweghịzi nsọpụrụ ebe gịnị ndị okenye nọ. O nweghị ọzọ nwere ikwu ebe ahụ ka e were ya tụtụ ọdụ ụfọdụ ihe na-eme. Ihe m nwere ikwu n'okwu a bụ na ịma na okwu a
ilu a ọ ilu ndụmọdụ ka ọ bụ, maka na ọ ilu metụtara ọtụtụ ihe n'ala Igbo. Mgbe ụfọdụ a na-asị na ọ bụghị diọkpara gburu nwa na onye ji ego kwa nna ya. Mgbe ụfọdụ ọtụtụ ndị mmadụ ejigo ya wee gwa ndị Igbo ọtụtụ ajọ okwu sị na Igbo na-efe ego. Igbo na-efe ego, na ọ na-eme ndị Igbo fụ onye ji ego akwanyere ya ugwu karịa ibe ya. Ọ ụmụ ihe a ka ilu a na-agbatụrụ aka. Nwatakịrị kpata akụ, okenye ejegbuo onwe ya n'ozi. Maka na mgbe ụfọdụ nwatakịrị kpata akụ, ọ dị ya ka ya asị na enwebeghị onye mere ihe o mere, o letugo onye ọbụla anya. Okenye ọ ga-akwanyere ugwu, ọ gaghị akwanyeziri ya ugwu. Ọ bụrụzi okenye ga-akwanyere ya ugwu, maka na a sị na anaghị ahapụ isi aka agba ọdụ aka. Ka e mewere mechaa, agaghị ahapụ ebe e bidoro. Nwanne nwoke bụ Ifeanyị Chukwu ekwutesighị abụọ uru itinye n'ahịa ọzọ, mana ụmụaka na-eto eto ugbu a were jiri nwayọọ gofere na zụoro nna ndị okenye ego anaghị efe ego maka akụ a na-agwa agwa ka enwekwa n'obe. Ndị nwere nye abụọ ha na-enwe taa abụghị ha ga-enwe echi na-akpatacha ya akpata. Inweta akụ Chukwu gọzie nye gị akụ na ụba, jiri ejere obodo ozi ejine kpọnwụdo ma ndị oke anya eze nsọpụrụ ụla, jiri nwayọọ ka ofere arụ zuoro onye ọbụla anyị onye nwere ike. Ọ dị mma, ọ dị ka ebe a na-agba egwu, ofu onye na-asị m lee n'anya ebe nne m nọ na-azụ egwu, otu esi anụ na ịgbara agba ya egwu, mgbe gba nkịtị na-ele anya obere oge asị ọ bụ ụzọ okpere azụ, nne m nọ n'azụ ụrụzie nọ n'ihu, mkpọ ya kedụzi ebe nne gị nọ, ozie nọ ndị ya nọ gịnị n'azụ. Otu a ka ụwa dị. Otu a ka ụwa dị. O nwere nke a na-asị anya ọchị ma akapịa ya ọnụ, ọ bụrụ na anyụrụ gịnị otoro. Mmadụ ga-asị kekwe nke enyikwachi na gịnị chi apụtakwa na olu Igbo, mana o nwee ihe ọ na-akọwa. Achọrọ m ka anyị mata kedu ihe ọ pụtara anyụcha nchi akapịa ya ọnụ, ọ bụrụ gịnị otoro. Ka m bido ebe elefe dike. Igbo na-atọ ụtọ. Igbo bụ mmanya ji eri ogwe, jiri na-eri na-aga. Anya ọchị ga-akapụ ya ọnụ ya wee otoro. Ime ihe ga-emema ya emema, ndị ihe a ga-asị ime ya ma ọ bụrụ na ime ihe ọ na-ekwesị ime mee ya ọfụma, mee ya n'ụzọ were ị ga-emezi ya aghasị ya, ọ ga-enyezi ọṅụ. Ihe ọ na na-eme mee ya n'ụzọ kwesịrị, mee ya jiri obi gị na-eme ya ka ọ dị mma. Ọ dị mma ya adịrị onye ọbụla, ọ dịkwa njọ ya adịrị onye ọbụla, ma mma ka anyị na-achọ ihe ọ na-eme ka anyị mee ya mma. Ihe emezi emezi akpọ gịnị nwa mma. Ihe na-ekwu okwu ya bụ anyụcha nshi ma akapịa ya ọnụ, amara na anyụrụ ụtọ. Debe anyị ndewo. Nwanne m nwoke dịka nwanne m nwoke elefe dike si kwuo, o kwutechala ya, mana ka m tinyetụ obere okwu na asị na anyụrụ nshi ma akapịara ha ọnụ ọ bụrụ otu. Ihe nke a pụtara n'uche m bụ na ihe ọbụla anyị na-eme, anyị were obi anyị niile, mmụọ anyị niile mee ya, maka na nke ọbụla a na-eme ma imeghe ya ọfụma imeghe ya. Maka na o nwere ka ndị oyibo na-esi asị sị what do you need to wear. Maka ọrụ ndị iti ọkụ nnarị ya. Ihe ọbụla kwesịrị ime kwesịrị ka emee ya ọfụma, maka na ihe ọbụla mmadụ kwesịrị ime bụ imeghe ya ọfụma. Ọ ka mma na imedịghị ya ncha. Ndewo. A na-asịkwa ugwu mụta arịba agbajiwe ukwu, agadi nwaanyị mụta arịkata agbaiga aka n'ukwu. Ugwu mụta arịba agbajiwe ukwu, agadi nwaanyị mụọ gịnị mụta arịba agbaiga aka n'ukwu. Elefe dike ka ehi nwere ikwu ebe a. Ụmụ Igbo mma mma nụrụ onye ahịa na-asị aka onye wetara ji so ya, ndebanye ahịa na-asị kamgbe eleke matara efewe efe n'oshi dinta amụta awawa atụrụ atụ. Otu a ka ọ dị. Ọkpụrụ ahụgo ya aka onye weta gịnị were sowe ya. Nwanne m nwoke Ifeanyị, ama m na ọ ga-enwenarị ihe ị ga-etinye ebe a. Ndị be anyị ndewo. Dịka asị na ugwu mụta ịgbaji ukwu, agadi nwaanyị amụta ịgba ya aka n'ukwu. Ihe m ga-etinye n'okwu a bụ na asị na mgbe ọbụla ebugharịrị egwu ebugharị ọnọdụ. Aka onye wetara eji soo ya. Mgbe ọbụla anyị na-eme ihe ọ dawa gbalụ gbalụ, onye na-eme ya agbụgharịa ka o si eme, maka na onye ọbụla o si bịa a ga-afụ ka a ga-esi eme ya. A sị na ahụ ka eme ka ahụ. Otu ọbụla anya dị a ga-emegide, a ga-eleri ya ele. Ndewo. Ọ dị mma. A na-asị nwata nna ya dunyere oshi, ọ na-eji ụkwụ agbawa ọnụ ụzọ. Nwata nna ya dunyere oshi, ọ na-eme gịnị? Eji ụkwụ agbagha ọnụ eku, agbagha ọnụ ụzọ. Ka ihe nke a.
ndị be anyị ndewo. Ilu nke a pụtara na nwata nna ya kwụ n'azụ ma ọ na-eme ihe, egwu anaghị atụ ya. Dịka mgbe ụfọdụ a na-adị na-asị na agụ anaghị ege ire nna ya n'ahịa, maka na ire nna ya bụ ọnatarachi ebe ọ nọ. Nwata okenye anaghị ebunye nwata akpa nnu ha nyere ya mmiri. Mgbe ọbụla nwatakịrị na-eme ihe, ọ bụrụ na nna ya dunyere ya, ọ naghị eme ya ele anya n'azụ ma enwere onye na-achụ ya, maka na ọ ma na enwere ekwe ya n'azụ. Ekwe ya n'azụ ụdị ike, maka na ihe ọbụla pụtara na ọ ga-echere ya. Ife anya a na-asị ụmụnna m ike, ụmụnna ka eji aga n'Igbo. Onye dike kwụ n'azụ, egwu a na-atụ ya. Ya jizi onye nwere mmadụ ka onye nwere ego. Inwe mmadụ akwụghị na ya na-aga girigiri ugwu eze, a na-eme ihe na-aga. Ma ile anya ọ bụla enwe ekwughị n'azụ, ịgagharịpụ. Ọ dị mma. Igbo ji asị gịnị, agbakọta ọnụ nyọmbabiri ya agba ọfụfụ. Otu a ka ọ dị. A na-asịkwa agadi nwaanyị daa nda na-abụ agụọ ihe o bu n'ụbọ ọnụ. Agadi nwaanyị daa nda abụọ, ya daa ada nda abụọ, agụọ ihe o bu n'abụ ọnụ. Kedu ihe Igbo ji ekwu dị ugbu a? Kedu ihe? Ndị be anyị ndewo. Ihe ilu a pụtara bụ na ịma na mgbe ụfọdụ ọ na-eme ihe mee, dịka ka m were ilu kọwaa ya. Dịka mgbe ụfọdụ ndị Igbo na-adị na-asị na nwa agbọghọ tụọ ime ntụ izizi ọ bụrụ ọghọm, mana ọ tụọ nke ịbụọ ọ kpacha anya. Agadi nwaanyị daa nda na-abụ agụọ ihe o bu n'okpo ọnụ. Mgbe ụfọdụ ihe mee asị na o meghe na ọ kpachaghị anya mee, mana o mekwa asị ka echere ka a mara ihe kpatara ya anya. Dịka mgbe ụfọdụ ndị Igbo na-asị na achọ mma ekwu n'ụtụtụ akọ ihe eri n'abalị, maka na ọ ihe ga-eme, enwere ihe ga-eme ome ala ewechighaba aka n'azụ wee chọba kedu ebe ihe si meme. Ihe mekarịa atọ ya aka. Otu a ka ọ dị. Unu ahụ eji Igbo ekulie ihe niile zuru oke n'ime ya ma ọma. Ilu ka eji akọwa ilu. Otu ọbụla isi chọọ ya, a ga-enye gị ya. Ịchọ ka eji ilu na-akọwa ya, anọ ya. Isi kedu ihe ilu a pụtara? Anọkwa ịkọwara gị gịnị ọ pụtara. A na-ege ege, biko anyị gechaa na ka anyị tinye ya n'omume, were ya mere ihe. Ka anyị kụziere na ụmụ anyị, ka anyị gbanụ mbọ kụziere anyị kwa ụbọchị ka anyị tọrọ ụmụ anyị ilu dị agha, kọwara ha gịnị ihe ọ pụtara. Ọ bụrụ na anaghị gere, anyị were gaba n'onwe anyị. Ọ ka mkpa na ụmụazị nke gịnị na-eto eto ugbu a, ụmụ agbanye ihe a, kedu otu ọ ga-adị mgbe ha ga-abụ ndị ga-anọchi ọnọdụ. Ọ dị mma. Anyị na-aga n'iru n'ịtụkwa ilu ndị nke ọzọ. A na-asị nwata tiwe akị tinye m, abụwa nkume ma abụnye ya. Nwata tiwe akị tinye m, mgbe a ga-abụ nkume ma eme gịnị ma abụnye ya. Elefe dike. Ile anya iji gbalie ya gbalie. Ile anya nwata nwee itite akị, okenye nwee iweta nkume. Ihe eji eri ya, ihe eji eti akị bụ onye ike na-eketewu nke a. Ya nwatakịrị na-eme nke ọ ga-eme menyere nke ọ na-eme. Mgbe o rukwere na ka ị ga-eme gị menyere onye daarị m daarị ọ ya wee nweta daarị m adaarị m. Imenyere mmadụ ya menyekwere, imere mmadụ ya ma ya mekwere gị ihe ọma ka nke a, jikwa ihe ọma kwụọ gị ụgwọ. Ma itiriwere ihe nna anaghị, mgbe o rukwere ihe eji ama dike ịbazie dike edere gị azụ, ọ ya onye lefee dike nsogbu ụdị. Ịhụ n'otu o si na-agba nrịgọrịgọ na-azọnye. Mana oke ife anyị ka ihe nwere ikwu ebe a. Ndị be anyị ndewo. Dịka asị na nwata tinye okenye akị, ọ daa n'ịzọ nkume ọ zọtara ya nkume. M wee na-asị na ihe okwu a pụtara na nghọta nke m bụ na mgbe nwatakịrị na-eje na-alọta na-enye okenye ihe, o nwee ka ihe nribido shiri bido ya, okenye apụtakwa na gaa ya ma ọ zọọ ya. Dịka mgbe ụfọdụ a sị na okenye anaghị ebunye nwatakịrị akpa nnu ha nyere ya mmiri. Mgbe nwatakịrị na-eme ihe, ọ nọkwa ya wetere okenye ihe si ya na nke a nke nji wee na-echeta gị na ịwụ nna m. O nwekwe ka ihe nribido shiri bido ya, nna ya apụtakwa gosi na ọ bụ nwa ya dị ihe a, enwee ebe ọ ga-esi nọchide ya asị dịka nna ya pụta gbachiere ya. Ọ dịka a na-asị na aka nne kwụọ aka ekpe, aka ekpe kwụọ aka nne. Ịdara m ndara gị.
ọchị anaghị akwatu mmadụ na Mmadụ na-eji aka ya anya daa. dara ọchị. Ndewo. Ọ nwere ihe ọzọ Igbo na-ekwukwe, ọ na-abụ mgbe ọbụla m kwuru ya, ọ na-atọ m agbụ pụrụ iche, ọ na-atọ m ọchị tọkarịsịa. Ọ sị mgbe ọbụla okorobịa bidoro esiwe nne amama ọchụ ma na oge ịlụ nwaanyị ya eme gịnị eruola, nke a anaghị anya na a ga-enwe oke nkọwa dị na ya. Okorobịa sikata nri ọ na-esi nri ọ na-ama ọchụ, kedu ihe ga-esote ya ma na oge ịlụ nwaanyị ya eruola? Onwe ihe ọzọ nwere itinye n'okwu a. Igbo amaka ọ kwara oge ya daa asa atawa akwụ ọkapịa ọnụ ruo na mgbupụ enyere apụtara ofu ihe Onwe ihe na-etinye na gorezi ilu wee zakọta nke a. Ihe mere bụ na nke a nụnwapụtara na mgbe mmadụ mekọtara ihe ọ sị na ọ gaghazi m, ihe o gosi bụ na ọ chọwago onye ga-enyere ya aka wee mee ya ka ọ na-aga ọfụma. Ndewo. Ọ na-abụ ọkụkọ hapụ mma gburu ya, mana ọ mma ka eji egbupụ ọkụkọ isi. Ọkụkọ hapụzie mma gburu ya kpụpụ isi, ya eje ebe itenu ga-atụkowere ya olu. Igbo na-ekwu ya sị ọkụkọ hapụ mma gburu ya, o jee tụkowere ite olu. Kedu ihe ọ pụtara? bụ mma mmadụ aga m eji ilukwe kọọ ya asị ka ihe mezi oge awa hapụ otele nyere aha na-agba isi ọkpụ ọwụ ya hapụ onye mere gị ihe ị ga na-ebere onye ọzọ akwa ụwa na-ebe akwa ụwa gị ebe onye ọzọ nọ, hapụ onye mere gị ihe. Ndị be anyị ndewo. Dịka esi si na ọkụkọ hapụ mma gburu ihe o je na-atụfere ite olu, ọ dịka ya sị na mmadụ na-alụ ọgụ ejighị ọfụ, dịka Igbo na-asị ọgụ eji ọfụ. Enwere ọgụ a na-asị na mmadụ na-alụ ọgụ ikpe ọmụma, ọgụ ejighị ọfụ. Ịhapụrụ onye mere gị ihe je na-atụkọrị onye ọzọ, maka na o nwere ike ilere anya dịka mgbe ụfọdụ asị gị na ike ọrụ bụ nwata, ike ọgụ aka ya. Ọkụkọ hapụrụ mma gburu ihe jee tụkọrọ ite olu, o nweghị ihe ọ ga-emeta ite, mana ọ ka ọ dịka ya sịkwa na ọ na-emegharị, na ọ na-agbapụ. Ọ bụrụ na ọ na-azụ onwe ya, na ọ na-agba mbọ, maka na egbugo ya bụ na egbugo ya. So ihe ọ pụtara bụ na mmadụ hapụ onye mere ihe o je na-ama onye ọzọ aka, ma ọ pụghị ịmata ya ihe. Ndewo. Anyị ga-adọba igodo nke a, mana ilu Igbo anaghị agwụ agwụ. Anyị bido tụwa ya, anyị ga-atụwa ya afọ agwụ banye n'afọ ọzọ. Mbọsị ọzọ anyị ga-ewepụtakwa ọtụtụ ilu dị iche iche kọwakwa ihe ọ bụ, mana nke ụbọchị nke tata anyị na-asị unu ka anyị dobere ya nke ahụ wee ruo mgbe gịnị anyị ga-ahụkwa n'ime ịtụpụta ilu na nkọwa ya. Ana m asị ka ụmụnne m si unu na unu emeela, unu bụ ndị nọnyere anyị, mana tupu ha na-asị unu emeela, ana m asị unu echefukwala ị na-akwado anyị. Anyị na-ejekwa ebe a na-azụ nzụmahịa, ebe a na-emepe ụlọ ozi ịchọ ka a gbasara gị, ị chọrọ icheta ọmụmụ gị, ihe ọbụla bụ ihe ị na-eme, kpọtụrụ anyị dịka ahụrụ ọkụ, ozi ọbụla izuru anyị emegoziri origo eluigwe ntị. Kpọtụrụ anyị n'akara ekwentị anyị, n'akara YouTube, WhatsApp, Facebook, ma ọ bụ akara ọbụla ị ga-eji achọta anyị. Ma chọọ anyị ebe ọbụla ị kpọrọ anyị ga-asa gị ntị anyị ghere oghe, anyị dobere dịka odu na-aṅa ntị ka ụnụ kpọtụrụ anyị ka anyị nwee ike anyị n'ụlọ takọọ ntị. Ọkwanụ mbụ Igbo ka anyị na-agba, ọsọ Igbo ka anyị na-agba, maka na omenala na asụsụ Igbo ọ ga-adịgide, ọ gaghị anwụ. Kene ndị anyị na-anọkọ na mmemme nke taa. Igbo ọma, ndị a gọziri agọzi, ndị ọ ga-adịrị mma, ọ dịgoro ọnụ mma, ya dịbara ọnụ mma na-aga n'ihu. Igbo ndị ọma iji biri, ndị nwe m na ndị nwe, ekene m unu. Ihe m nwere egwu ọnụ bụ na ọ bụna ka anyị si ebe anyị wetara unu ya taa, enwekwazịa ozi ọzọ ndị unu nwere dịka ajụjụ, ụfọdụ ilu ndị ọzọ unu chọrọ inweta nkọwa, zitere na ya ozi n'akara YouTube anyị, maọbụ n'akara ekwentị anyị, maọbụ n'akara ndị ọzọ dị iche iche ndị eji enweta anyị n'ozi. Zitere na ya ozi. Mgbe ọzọ anyị ga-anọkọkwa otu a, anyị ga-azụ unu ya. Ndewo. Ọ dị mma, bụ na mara masị unu bụ unu ga-arahụ ụra, unu hapụ chi ga-abọrọ unu, chịkọrọ unu afọ ga-abọrọ unu gịnị nkwọ. Onye ọbụla na-eme ihe ọbụla ọ na-eme, ọ ga na-eme gịnị, ọ ga na-agaziri ya. Onye ọbụla ọ na-agara mbụ bido taa, asị osi taa dị mma, ndị ọ na-agara mbụ bido tata ọ ga-agara unu ọfụma, ọfụ ogologo ndụ na ahụ isi ike, ekpere ọganiru na mbawanye ka anyị nọ na-ekpere unu, na-asị unu ọ ga-adịrị unu na mma, na-akwado na anyị ebe ọ bụla unu kpọrọ anyị, mana mba ofesi
anyị ga-awụcha ebe a kpọmkwem anyị ga-efe ya ka asị na anyị nọ nso kpọọ na anyị ga-abịa dodero ruo mgbe anyị ga-ahụ na ụbọchị ọzọ. Abụ m Odoziakụ Chinyere Anekogonna na-asị unu ka emesịa. Igbo ekunie, isokwa Igbo ekunie.